Igbo aha m bụ Nwada Uneze Onyechi. Ihe eji mara nkarịsịa bụ Onyi-Igbo. Ndị ebe a mega iri ji, mana tupu m gaa n'iru, o nwere m chọrọ ka m gosi unu onye ga-akọwa unu ọfụma ihe mega ebe a na. Aha ya bụ Mekas nga m nara, na ihe eji mara nkarịsịa bụ ọmalịcha. Ndewo, biko kọwara anyị onye o. Aha m wụ Mekas nga m nọrị. Awụkwanụ m onye ụmụ ọkara izi ụmụnkwọ n'ime ụmụnkwọ ebe anyị nọ n'ime ya nọ n'Isiala mma. Ọ dị mma, ahụ m egwu ụgbọ gị ebe a, ndị mmadụ ndị chiri echichi ndị nọ na ụdị ha ozi dị iche iche eji mara ndị Igbo. Biko ike kọwara anyị ihe emege ebe a. Ihe emege ebe a bụ ihe omenafọ. Eze anyị na-eri ji taa ya na the whole community of ụmụnkwọ. Ime onye eze nwe onye isi ala mgbe ọbụla o riwere obodo eriwere eze anyị na-eri ji, ya nwere ụmụnkwọ niile na-eri ji. N'ime iri ji ahụ o nwekwa ihe ndị oyibo na-asị na etinyechara ya colorful. Enwekwere ndị a ga-esi echichi pụrụ iche iche, ya wa our local sauce ndị a ga-esicha ma chief ebe a taa iji sị ha na ihe ha na-eme dị mma. Ọ ya ka anyị ji ya ihe anya my very big uncle na-abịakwa ahụ ya nwere very big uncle ọ ga-ete ọwụ omenafọ nne. Ndewo. Ndị niile Igbo ji eme ọnụ, ndị Igbo ji eme ọnụ ka m ga na-ebutere unu dịka m na ugbu a na-achọ ka onye mụ na eneba ka ọ kọwara unu onye ọnwụ na ikwu. Ndewo nwada. Biko kọwasịrị anyị onye ọnwụ. Aha m bụ Prọfesọ Mike Nwachukwu. Ahụkwanụ m onye obodo a na-akpọ ụmụnkwọ, and ọkwa mmụọ Secretary General UPU mean Umunkwo Progressive Union, and ọmụahụ Secretary General of UPU ma wụrụkwa Secretary Committee na-ahụ maka nhazi iriri ji Umunkwo Festival nke afọ 2023. Ọ dị mma, ndewo. Pụrụ iri ji ya abata m n'isi masị ahụga m ndị mmadụ na-abata na-abụ ya hụkwa ihe dị iche iche mege ebe a. Biko nwere ike ịkọwatụrụ anyị na nkenke ihe mege ebe a ugbu a. Iri ji Umunkwo eji mara Umunkwo, ọwụ omenafọ ndị Umunkwo, ọwụ omenala ndị Umunkwo. Anyị ji eme ya afọ ọbụla n'ime ọnwa Ọktoba afọ ọbụla. Ọ mgbe anyị na-eji eme ya, ọwụ omenala eji mara Umunkwo. Ụbọchị ahụ ụmụ Umunkwo ma ndị bi obodo oyibo, ibe ịga n'ọgbọ ị ga-ahụta ndị bi obodo oyibo nọ nga lọtara maka mmemme a. Ụmụnne anyị ndị bicha ụzọ ije dị iche iche ma Lagos ma Abuja lọtachara maka iriri ji taa. Ndị kenụkwa n'ụlọ nụcha ile anya enwere egwu ọdịnala dị iche iche ọwụ maka mmemme anya. Obi dị onye ọbụla nọ na obodo anyị na ụtọ taa. Ụbọchị taa ka onye eze anyị His Royal Highness Eze D.O. Ezim Ọpara Nkwuchi of Umunkwo, ọkwa ụbọchị taa ka ọ na-eji eme mmemme iri ji ọhụrụ ya. Ọ gaghị ebe ji ọnụ n'afọ until ụbọchị taa emechaa ya. Onye eze awa ji n'ọgbọ, onye eze erie ji, ya ericha ji ọ ga na-erizi ji, eriwezie ji. Ọ dị mma, ndewo. Ahụ na ihe ahụ ezigbote ihe omume buru ibu na-eme n'obodo. Iji anya gị hụrụ. Biko n'agbanyeghị nke emege taa, o nwere ihe ndị ọzọ ejiri mara unu enwekwa ihe ndị ọzọ, maka na obodo Umunkwo owe obodo obiọma, obodo ihe ọma na-adị mma. Ụmụ Umunkwo niile nwee ndị ihe ọma na-adị mma. Ekwe ka anyị na-akpọ Umunkwo Day Celebration nke ha anyị na-eme ya 1st January every year. Echi anyị na-emekwa nke ahụ, ụmụ Umunkwo niile na-agbakọtakwa na Umunkwo Girls ọ anyị na-agbakọ maka Umunkwo Day Celebration. Ọ na-azụkwa ọzọ nke ha na-agbacha match, a na-agba village by village. Echi ahụ agba the last one final, enwezighị ndị win niile amabigo iko. A na-enyekwa lecture dịka m onwe m na-ekwe enyekwala lecture ahụ afọ abụọ gara aga. And isiokwu m ji nye
nkụzi ụbọchị ahụ Human Development Panacea for Community Development. Okay? Nke pụtara na ọ bụrụ data inye aka na-enyere ụmụnne anyị aka na-azụlite ha, otu nwa ụmụnkwọ azụlitere ga-arụli ụzọ ụmụnkwọ a. Oge dị mkpa na a ga na-eme invest na ụmụnkwọ, maka na ofu onye ụmụnkwọ ịzụpụtara ga-azụpụtali mmadụ abụọ, atọ ma ọwa anọ. Anwụchuru. Biko ile anya na ebe a na-achọ ka izie ụmụnkwọ ozi, ọ nọ n'ụlọ na ọ nọ n'ama. Ozi m dị nkenke. Nke mbụ, ana m asị ebe na ebe ọbụla ha nọ, Chineke gaa n'iru na-echekwara m ụmụnkwọ. Nke ọzọkwa wụ, ana m arịọ Chineke ayọ n'isi ha, ma ndị na-arụ ọrụ aka, ma ndị na-arụ ọrụ bekee, ma ndị na-azụ ahịa. So ihe ọbụla kpọsara ha, ihe ọbụla ọfịs ọbụla nọ, ọrụ ọbụla na-arụ, Chineke ga na-agọzi anyị mmadụ ikwu na mmadụ. Anwụchule. Thank you. Unu emena. Chief Sir Chris Mbawike, the former President General of Progressive Union, and as well currently the Chairman, Nigerian Union of Pensioners, Isiala mbano branch. Thank you, my sister. And that is this is an annual event where the people of Umunkwo celebrate their New Year festival. That is at Eze's Palace. Already, we've gone to service, that is at St. John's Anglican Catholic Church, Umunkwo, where we worshipped. We have finished the service for the day and came down to the arena where the occasion will take place. Yes. And not only that, right now the occasion will commence with the conferment of chieftaincy titles to some of our deserving sons, friends, and other relations of Umunkwo community. Thank you. I'm so happy, I'm so grateful. I thank God Almighty who has made it possible for today to be what it is. In fact, it is an occasion that brings home all our sons and daughters, friends and well-wishers together. You can see the environment is gradually changing because of the regard our people have for the occasion. In addition, it is a time people gather to say thank you, gather to appreciate our traditional ruler, Oizim Oporankotu of Umunkwo. He's a lovely traditional ruler. He's a traditional ruler everybody wish to have in their community. We are so proud of him. We are so grateful that God gave us such God-fearing human being. Thank you. Thank you. I'm Ezinna Chief CU Ejiofo. Ezinna Chief CU Ejiofo. Biko ntụkwasị kọwatụrụ anyị ihe iri ji a unu na-emeta pụtara. Agwụchụla nwa m. Iri ji anyị bụ omenala Umunkwo na-eme kwamgbe. A na-emekwa n'ihe taa iji wee gosi ọha na eze na Umunkwo mụrụ omenala. Nkọwa ọgụgụ na ndị Umunkwo na-eme omenala ọfụma. Anyị na-eme omenala to start ibido n'isi, anyị na-eri ji taa. And those who go Umunkwo niile the 17 villages mekere Umunkwo mezutere ebe a. Ọ dị mma. Biko kedu ka obi dị gị n'ụbọchị taa?
obi dị mma taa dịka mgbe e mere marriage. Obi dị beautiful. Ọ dị mma dịka mgbe e mere marriage. So obi na-atọ m ụtọ. Ele ozi ị nwere iji ụmụnkwo ọnọ n'ama? Ozi m nwere iji ha ahụ na ihe awụ omenala anyị na anyị kwakwara ndị mba ọzọ ga-abịaka n'obodo anyị mgbe eze ndị si iche iche ma Isiala mbano ma mba itoolu ma ike edoro ndị ọzọ ndị eze ndị ọzọ bịakwara ee ịgbara anya ha Krismas otu ụmụnkwụ si eme omenala. Ndewo. Ndewo. Na ọnọdụ dịka onye ezi ụmụnkwọ nke ọnụ obodo niile nọ n'ụmụnkwọ kwadoro, anyị na-anabata nwanne anyị nwoke Emeka Ụkanze ibinye n'oche nna ya his late father Chief Ignatius Ụkanze bụrụla onye na-anọchite anya ụmụokoro na cabinet chief. Taa ọnọmtie dịka omenala isi dị nwa ya nọ na n'omenala Igbo ihe ndị echi ahaziju ihe. Taa dịka eze ụmụnkwọ Emeka nye mkpọ igosi onye chiri echi n'obodo. Anyị pụọ emechaa ga kọntaktọ anyị mọsịs emechaa ga mgbe anyị ga-ekwu okwu n'echi anyị kwuo ụnụ ihe ndị ụfọdụ after this moment ịwa ọha ihe ahụ ewu bifọ o nwezi ọdị omume anyị ga-atụ anya n'aka gị gị mepe na-eke na-ahụghị ya n'agbanyeghị na ọhụ oke nna gị. The council, a council of Umunkwo reserve the right to withdraw the title from you if you stand as a nuisance to this council. Now, I want you to this year, here, Umunkwo today, get another in your mouth. We're working on your job. We're there working on your job. A Bob Legaga, your Maganesi, because I can have who's out. Okay, we hang about Nulu, the car, all the chief of Umunkwo. Ọ ga-adị gị mma isi eke, gị mma isi ore, gị mma isi afọ na-esi nkwụ. Ga-ekwa n'okpu ya dịka ugo guzuo ya achakakwa. Taa anyị si gị village head of Umokoro village in Umunkwo Autonomous Community. Ọ ga-adị gị mma n'aha Jizọs. Anyị na-anyanye gị olu mgba iji gosi gị na ewole ọla echiri echi n'ala Ụmụnkwọ na ọ ga-adịrị gị mma na ị ga na-aga na-abata na biznes ọwụ na itiri aka ọ ga-agajiri gị, ezinụlọ gị ga-aga nke ọma, ụmụ gị ga-azụkwana gị, ụmụ gị ga-eleta gị nwe letakwa ụmụ gị n'aha Jizọs. Ọ na-anwụtule Umunkwo, ọ na-anwụtule biko onye erighị ihe toro ọnwa akpịrị ogologo. Taa dịka omenala Umunkwo si dịrị ụmụdịrị ebeka village head ha kpụrụ ohu for some time. Taa Chibueze nwa ya apụtakwala ụmụdịrị ebeka agbakọ izu kpọpụtakwa nlesi ya bịa nọrọ n'oche nna ya. Nna m ọkụ nna gera nwa n'aka agaghị. Considering your age, I pray God to help you. Chineke ga-anọnyere gị. Ihe niile na-eji achọ ndụ mma ga-abụ nke gị. Dịka ikike nwere dịka onye eze Umunkwo, taa ana m echi gị echichi dịka epum village head of Umunkwo village of Umunkwo. Ọ ga-adị gị mma esi eke, esi orie, esi afọ na esi nkwọ n'aha Kraịst bụ onye nwe anyị. Ọ ga-adị gị mma n'aha Jizọs. Nke ewu akụpe ị ga na-eji ihe na-efebata ihe ọma, efepụga ihe ọjọọ. Ebe ọ bụla ị ga-awụrụ ije, ihe ọjọọ agaghị ahụ anya ahụ gị. Ọ ihe ọma ka ị ga na-ahụ. As a young man, Chineke ga-edu gị n'aha Jizọs.
ụmụnna onye dị ga-ewetoro ọnwa akpịrị ogologo ọkwa ihe ha kwuru ọwụ eze enyi m nwoke asọka anọka asị onye ghọgọ ọjị nna ya ghọfụrụ etuto azụ aka a na-eto ya. So we are praying God to sustain you. Anya onye iro ọbụla agaghị ahụ gị. Ezumezu onye ọbụla ajọ onye ọbụla agaghị erute ebe ị nọ. Ọ ga-adị gị bụ esi eke esi orie esi afọ na esi nkwọ site na Kraịst bụ onye nwe anyị nọ. Ngwa gatele 1 2 3 4 with time farm. Gawa. Very few of them nọ nga higher. From Nwachukwu nwanne anyị nwoke Barnabas Ekwunna Debana Oki Adumogolagwe taa anyị na-echi echichi dịka a title chief of this community. Anyị na-asị ọ ga-adịrị gị mma echi eke esi orie esi afọ na esi nkwọ. Ihe anyị na-eme taa wụ iweta ihe ọhụrụ na ndụ gị. Ebe n'ime gị Chineke wepụga ka ọjọọ ahụ. Solomon Chineke ka mma nke mbụ n'ala ụmụnkwọ. Chineke ka mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. My community, And the reward for success
most of the reward for hard work no work. So I want to watch for the little things I do. How to decide to ship them, like the work. Because me, there are a lot of things I do. So the little ones I do, I make a ton of different and we are challenging you and the way you live up to this game. What are the circumstances? We have discovered you today and we want to live up to this.
ya gaziere unu biko ndị vileji siri na ụmụnkwo arụ ekelela unu ndị chief ụmụnkwo ma ndị ka ochie ma ndị ka chịrị ọhụrụ ka anyị ekelela unu drosu special respect ndewo ndị eze nọ nga Your Royal Highness Eze Lagos. The sum of 5,000 naira when you are Okay. whereby Prince Yes. with the sum of 5,000. Yes. Whereby Barrister John Solomon with the sum of 5,000 naira. umunkwo Vincent. So that you Yes. Now I also about 5,000 naira. Where I am. Thank you very much. Well, one thing I'm not watching. Educate the sum of 5,000 naira. We're now one year. Vincent. Yes. The sum of 5,000 naira. We're not one banking. God bless you. You need our room. What is the general umunkwo? Yes. 30,000. Yeah. Thank you very much. 20,000. Mbawike 10,000. Izumba umunkwo 10,000 naira. Thank you very much. Because that will Thank you very much. That will Thank you, Gratitude. I'm here now. Umunkwo Council of Chiefs. Isiala with the president, Chief Onyi-Igbo, as the secretary of the council. I need the sum of 10,000 naira. Now council. And more when they give 5,000 naira. Thank you very much. I'm a day at the council, 10,000. I'm a day at the because I'm the 1 minute. Yes. God bless you. God bless you. Thank you very much. Let my microphone now. Thank you very much. Biko. Let me make this special announcement. My uncle, Engineer Sir Robert Isi, 5,000 naira. Side Because we brought the account, big daddy 5,000 naira. Chief, Dodi Sibulam, online 5,000 naira. Let you rent the governor. 5. Mission the road so suppose on the first of November you get it 5,000. Thank you very much. God bless you. Kisili Anoro. 5,000. God bless you. God bless you. That's 7,000. 7,000. Joseph, 7,000 naira. Yes. Martin on him. 5. This time, she's so far. She's so busy. But that's what people in Geneva to do. That way, now hand over a branch. okay. Over a branch. Yes. Some of 10,000 naira. That's crazy.
Thank you very much. UPU with a branch, 10,000. Yeah, there Stanley. He will look at cake and oh, that is a ticket. Animals about take Umunkwo with the sort of 10,000. Our youngest animal support the youngest among all with 10,000 naira. As the general chairman of Umunkwo Improvement Union, now Umunkwo I'm now supporting Kumai with the sum of 20,000. Now Umunkwo now one young man I'm not supporting the 3,000. Director, all Gadima agreeing support to Gawane with 3,000 cards. Because I think I'm the right person in my own medical. I'm not supporting Kumai with a sum of 10,000 also. On our own. $50,000 now and before. We were 10,000 now, 30 years. Eze, I don't know 50,000 now. They won't match. And when they come over, the sum of 10,000 naira. I support to pay to mine. Support the Pumon. System. Mr. System, 10,000 naira. Okay. Thank you very much. Thank you. Ifani, okay. 10,000 naira. Yes. 10,000. God bless you. I'm making 1,000 naira cash. I support this guy. I keep getting it. I'm coming here, my guy. God bless you. Thank you. Thank you. 5,000 naira cash. 5,000 naira cash. Because I can't say 10,000 naira. Let me easy 10,000 naira cash. Let me easy. Cancel.
ebe kwara na kọs ama enweta ala Israel nọka ebe ị nọ All the angle should come from this way, only this way, please. Thank you. Take one angle, thank you. Because of one. You follow. You don't know money. You don't know money. Onye ọbụla hụlatara nga akụtọ naira ma amaghị ha aka n'ọnụ. Biko, ana m ekele mmadụ niile ebere as the host chairman of Ogboko, ana m ekele onye ọbụla gara ya. Ọnụ dị ya, ọnụ dị ya, n'aha Jizọs. Otu aka onye eze anyị, ọ bụ na onye eze anyị wụ n'oge ebere, wụ mmadụ Chineke. Ọ sị na otu ọbụla ọ bụla aka ji eru oge ịkpọrọsa ya nwanyị. Ana m eji 5,000 naira n'aha ụmụ okoro Awụwaji ọ na-arụchi. Aha gị. Aha m John Enani. It is very easy. It's a chairman ụmụ okoro arụchi. Eze Igbo n'ụlọ ọ na-eze ekele na arụchi. Ha sị nkịta nwere ebiri na atọ mkpụrụ ụmụ. Igire ihe obi ije ndị na-awụ ọmụ ebe ya. John Enani.
mgbe ọbụla anyị hụrụ onye uru ji anyị na-eme akwalite ndị obodo anyị n'afọ ọbụla mgbe ọbụla okwu ha nwaanyị ya tụkwasị ya n'ihu anyị na-agba mbọ ịga n'ugwu onye ọbụla kọrọ ka ekwupụta ya n'ala ugwu akpọrọ ya ji spesialị onye na-akpọ ji esi esi n'ala Igbo onye ọbụla kwenye ka a na-enye osisi na wọd in that order. Mmadụ na-ewepụtara ji ndị kọmitii emecha naanị chairman in your capacity as the chairman of today's occasion, make the announcement starting from the reverse order. Okay. I'm going to do it another. I'm going to do it. I'm going to do it another. But in any competition, I don't know what first, what second, what third, what kind of money. So, from here on now, the first position, now never know Mr. Godfrey, Energy. Yes, I'm going to do it. Did you pay the everything? Oh, but I'm not oh, Mr. Siri, Abulobi, Abulonato, did you break the Elkanita, Ubronato? Oh, but I'm not honor. No. Ibo Aseko. Oye mo yan ba ti Uzoma emerewa. Baru no. Ni corona aka banana. Omo mo ma o ti. Bi ko to fi duro palace me. Bora only can be in cash award of 10,000 naira. Only for cash award of 7,500 naira. Only for 5,000 naira. Only for 3,000 naira. I'm not saying half of that I'm not going to talk to the ndị onye ha na-eme na-akpọkọta obodo ọnụ ịkwado anyị mma mgbe ndụ mgbafọ ụta erite n'afọ anyị erite n'afọ oge abịa anyị erite n'afọ gara aga n'aha Jizọs Kraịst dị n'ime Activated now to feed it and touch in the area. As nobody tells you, the minimum here, also be the more everything, and some of the other. We do not have Jesus, amen. God, I let you get it. Now, amen. I need to look at the lady over the top. The lady, I'm a little right. The man in the government, in the man will go and come. Chineke ịnwere adịwa ekpere anyị wee zama ekpere n'ime na-eke wee bụrụ isi niile wee na-ezigbo otito onye nwere gọzie onye nsọ anyị gọzie ndị chifu niile kiri ọhụrụ n'ụbọchị taa gọzie eze kabinet gọzie ụmụ nkwọtụ stability gọzie mmadụ onye ndị dị na nsogbu mama dịka ji dị aka gị wee laa n'udo n'ịnwa ike ka onye nze na ọdụ ya ezinụlọ ya nọ na-aga nke ọma ka oge dịka ọ bụ onye nze na nwa dị isi niile dịka izigi mụọ abụọ n'ala ọmụgwọ a na-enwe ka ọ ga-abụ n'ụbọchị niile nke ndụ ya agaghị echeta iji ozi ya n'ala iji ozi ya gapụta n'ezi onye dị otuto mere ahụ isi ike tọọ ya mma were ogologo ndụ ya tọọ ya mma onye nwere mgbe anyị niile ga-ala ugbu a a ga-amara gị onye nsogbu ọbụla
kabekpere nke bụ arịrịọ anyị site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Ka Chineke gozie unu ebe unu, ka Chineke dịrịkwa unu ire ka ọ bụkasị unu, ka onye unu udo, onye unu dị mma, onye unu ahụ isi ike, gba n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ndewonu Igbo bụ Igbo, dịka unu si hụ ugbu a, ọ dị ka anyị ga-aga njedebe na mmemme a na-eme n'ụbọchị taa, mana na-etufughị oge unu. Agaghị m emechi igwe m ji ekwu okwu ma m hapụga ịkọwara unu onye na-ahụ maka ya bụ mmemme. Biko sa kpọbatụrụ anya onye iwu. Aha m wụ Honorable Edward Emeribe. I'm the Special Assistant to the Governor of Imo State on Trade Relations. Ọ dị mma, biko oge mmemme a na-eme ahụ m ka iji igwe a na-eji ekwu okwu na-ekwu okwu, nsị ka m jụọ ma ọ bụrụ onye eze na-eme ihe nkọ maka ahụ m iji igwe a na-ekwu okwu. Okay, abụ m onye eze, ihe wụ chairman of the occasion. Ọmụawo onye mere appoint ka ọ wụrụ the chairman of the occasion today, iri ji umunkwo autonomous community. Ndewo. Biko achọrọ m ịjụ gị ka ị gwa ime Igbo ka obi si dị gị n'ụbọchị taa dịka chairman of the occasion, ịwụ na otu mmemme a siri gaa n'ihu taa. Adị m very happy because maka na mmemme a bụ omenala Igbo. Ọ bụ ihe o ji mara obodo ọbụla na-aga n'ihu, obodo dịkwa n'otu, ka ndị obodo anyị na-eji gbakọta n'obi eze today ime omenala ya akpọ iri ji. Otu ejikwa gaa nke ọma gosi na ụmụnkwọ autonomous community dị na mma, dịkwa n'otu, obodo ji otu obi arụ ọrụ. Adị m happy otu okperechachi gaa, o gosiri na ọganihu egwatụ ndị mmadụ ndị eshiri chief ijikwa egosikwa na ụmụnkwọ dịkwa n'otu. Chọọ ihe meji gbakọ ebe a today, otu na-esi gaa gosiri na after today then onye ọbụla eriwezi iji dịka omenala Igbo. Nwatị ya eri ji ọhụrụ, onye ọbụla bariwezi ji na be ya. Anyị na-enwebụ onye riri ji after iri ji eche a today, ji ọhụrụ a ọ lara ji eriwezi ji dịka omenala Igbo si wee dị. Daalụnụ. Ọ dị mma, biko elee ndụmọdụ ị nwere na-enye, elekwanụ okwu ị nwere na-agwa onye eze na ndị kabinet ya maka mmemme a na-emepụta taa? Ihe na-agwa onye eze wụ aka o ji ka o jiri ya hụ na eze emeteghị ihe n'obodo, ọ chịtaghị ha ọfụma. Ya eme ndị mmadụ vice ka eri eji enwere ga-anwe ebe a, ọ dịghị ọgbaghara dị n'obodo. So onye ga-asịkwa ya wụ ya jirikwa aka ha otu na-achị ọmụgwọ dị wee ji n'otu ike gbakọtakwa today ịbịa kwanye na-enyere ya iri ji a otochipụta nke ọma. Ndewo. Otu ihe a na-eji ejikọta obodo ọnụ, nwanne na nwanne alọkọta hụ ibe ha, atụ atụmatụ otu obodo ga-eche adị mma. Dịka n'ụbọchị taa, ihe otu anyị na-eme, the last time na ala ụmụnkwọ anyị chiri echichi in the year 2017, mgbe a hụrụkwara na ụmụ anyị mmadụ ole chinyere echichi. Otu anyị mere n'ụbọchị taa, before the next 5-6 years again anyị ga-eme ọzọ. Ụmụnne anyị, ọ wee way of showing, challenging our younger ones, our youth, to see that contribution to community development is a very welcome development. Otu anyị mere taa, ndị niile hụ otu eji mee ka obiọma akpala ha na-enwe n'izu ele ihe ndị a mere. Ha na-ekwe n'ihu na ọkwa agwa ọma ha kpaga iji ihu na-akwalitere ọdịmma obodo ga-etinye aka nke. Mana arịọ m na-arịọ n'isi onye ọbụla nwere ụmụnkwọ ka Chineke mere anyị, bụrụ ụmụaka anyị ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ubi ka Chineke mere ha ebe onye ọbụla tinyere aka na nke dị mma, Chineke gọziere ya. Ma ya ekwela ka onye ọbụla nwe ụmụnkwọ tinye aka na nke na-adị mma, maka ụmụnkwọ has been known from history as one of the peaceful communities around. We have not had records of bad events in this community. So I'm not going to continue ka ihe ọma so ezie n'aha. Ndewo. Biko onye eze, dịka mmemme na-aga n'ihu, dịka oge a na-eme mmemme, ahụ m na o nwere ndị ichiri echichi, ndị buru ibu ichiri echichi. Biko otu akụ na-esi eme ọbụla. The last time I'm going to do here was 2017. It is not the confinement of this as far as umunkwo is concerned. It's not an annual event, but the ceremony is an annual event. So with time, we use the occasion to celebrate some of our things. Ndewo. Na nkenke kọwatụ anyị otu obi dị n'ụbọchị taa. Ndị Igbo si n'ọdụ ka a na-eji amata ihe dị nkịta mma.
ị gaa na kọmpaụnd hụ nkịta lee ya anya n'ọdụ ya egbe ọdụ nenene gị ma na ọ nabatara gị ma ya rụrụ ọdụ azụ ịma na otu ego ọkụ ile ma anya ị ga-ahụ na obi ọkara agaghị ekwuzi nke fere afọ. Ndewo. Ama m na obi dị gị mma. Obi dị gị very beautiful. Ndewo sir. Ndewo. Ndewo.